why not be second to get a mampo on the way? Now, here was a low much here, much moving more than mine. Igwe aga out of life right when I'm even the nwa nwa ya godi owa bozo igwe ibi aja to aja to ya o ti ga ma ti gbe ya ga ba se ka ma lo fo ni lo ma amu mo na ni ko na me le joro amu ko yo Igwe ụmụ okorobịa kwụsị okwu ụlọ na-ezi ha chọọ ịbata n'okwu na ha chọọ ịbata otu a na-agba okwu na-agba mkpa na ha chọọ ịbata okwu na mmere gịnị ndị nche ma ndị agha ụlọ niile pụọ ọrụ ihe chọsịsị ha niile onye tụ wee ka ọ bụla ikwukwu ya igwe agiriga mo wesini mo bela kapata ibe wejide mazi okonkwo wejide mazi okonkwo we boyi mazi okonkwo ibe mazi okonkwo anwa ni ibe keto mo na nya na mo mo ni ta fozu mo igwe mo ina igwe mo ina ije na bata igwe igwe ke mo ne kan na we igwe wa solo opo igwe soli ya o Jerry, what did you need? I thought I wanted to get that. You know, what's the one? Yeah, Joe. Abubuda sitting in the cell. Or the bendy, Abiarubu. Makananko dina panelum bani. Ifendi neme, Keji Malfa. Omena nani, Amana. Omena nani, Amana. Omena nani, Amana. Omena nani, Amana.
na time. Ewere ya piabuo. Piabuo nyi. E no mbo na tele ga piabuo ai. So, mbaba. Ihe adoro kwa mma. Mabere tu ba tu piabuo. E makwa na piabuo nya na ndị uweji ga akpara aka. Tinye gị na nga in about 25 years inscription. Magagana. Maka na eburu mmadụ. Ta, aga maga inscription. Ibu nya na ihe je nga 25 years inscription. Happy boy. Ka ije na to nya mmanya oji. Ogwula ma ike me ugbu a. Ta ya ahụ. Akwa obilite ọ na-eji. Obum. Ichigbu mmadụ. Ezola m ọkụkọ. Azụ nka. Obi aka na mmanya. Obugiri aka na mmanya. Ocheje gị ya. Onye anọzi bypass ibili. Onye aṅụrụ dede. Onye aṅụrụ mewa. Willem den do believe it. Willem nem. Okula we go you me e ko so. Eji mi me akabe. Do ko ni me am. Ibi okwaku ibi ada madu obodo, ibi ada madu obodo. Agolo ibi ada kwa madu obodo. Kedu me am. You me e biele mu bosi nguchala. Onono kundrocha eweli be mi adro mu no kamadu wal ibe mi malamma kamadu jela ka welle awan mi abaloga dinini awan mi abaloga vera torare mo kuya dinini mi abaloga o kuya karale ni mi ozo agolaya kwa medike Ibaya kwa medike. Muna mmadụ ya mekwere n'obodo. Mako mmadụ ibi n'obodo ibi. Ta ute m. Ibe mmịa ka mmadụ chela ka wele ibe. Ogwe wele ibe mmịa m n'ukwu dala n'onye. Abịakwa ebe tụtụrụ ibe mmịa m. Ibe mmịa onye ọcha nyere m mbọsị nwechala. Kai. Ka mmadụ wele. Uya kwa wele ibe mmịa m. Ọwọkwa enwegolo ibe n'obodo. Agụlụ. Amu katonde na bal miri nelu ya mamebe uri anya mi miam ntata na ma madu ya miam ade omoloku oye ke na gwa oye ke na ko gidi jime iwe mi ake mare die mari adi bi no bodo mari adi bi na no ka ne ba kwa mu wi joku e be si akwa me mu wi joku e jime be lo go ne ba kwa me Mane bro, mane pemeje. Uri hanya mi miam. Uri hanya mi miam. Mia baloka mia na buko nata. Mia na buko nata kamari cilaka.
ụbọchị ya gazi onye ara. Ọ ka mma efile ka ngwa gị mana ọ bụrụ onye ara ka anyị zụrụ ya anyị ga-ezute nwe ya uche onye ara na-apụ uche onye ara bịa onye ara bịa na-ehi ụlọ ugbu a dịmenụ uche ya nke Chineke ji ike ya apụọ ịhụrụ uche nke onye ara nke o ji agbaga ara ọ nọrọ ebe ahụ dị na ya na uche gana ihe mere ya ji gara anyị mfe maka na onye aṅụrụma ka anyị zutere n'aka onye aṅụrụma na-ehi ụra ya ọ na-arụ ọrụ nke ọzọ a ga-emenyere ka ịkwa ozu ịgba nkwụ ebe a ga-eri oriri kupụta nwa ọ na-arọzi dị nrọ uche ya pụọ ebe nke o dị na ya ga-eji bute ihe a na nna regret mmanya gara agazu lelu mmanya gara agazu ọ gbara n'ụka nụ ihe ahụ mmanya chere Jizọs n'elu obe Kalvarị mgbe ọzọ unu nyenụ mmiri ka ṅụọ ewere mmanya gbakara agbaka apịa ofu mkpụrụ ụtọ mmanya adịghị ụtọ kama izu ihe a kama izu mmanya ka anyị zume naanị ọkụkọ na ewu ọka mma otu a ji tụfie ya nọnsens ọkụkọ na ewu ya ka mma azụta ọkụkọ anyị emesi ọkụkọ sup werezie ewu mana o nwere ike mbọsị ọzọ azụ mmanya anyị zute nke ga-atọ ụtọ tawashi nke emela anyị badlọk anyị ga-ezi ihe ọzọ enwetala ọkụkọ ndị niile anyị na-eze enwetala nke anyị zụrụ ọtọ ụtọ kpema ọkụkọ ugbo ka anyị na-ezo ebe nke akpọla anyị ajọ ihe ugbu a anyị zụọ ọkụkọ zụọ ewu anyị eshi ọkụkọ sup then were ego ewu ree ewu were ego gote mmanya mpa ta akpọli agba ele konkom milk ala ele ka anyị bụ nkịta nwere agba nsị agwụ n'ahịa nke emela anyị ji ọjọọ anyị nwere ike akọlite na-ezugbe mmanya mmiri ma na-ewu taa yiri ụbọchị mmadụ na-eji anọ na mmiri aga ebe anyị egwure anyị ga-ebu ụzọ ụwa ahụ bifo gbuo ya egbuo ka anyị nwere ritecha ụtọ niile na elele niile nọ n'ime ọ bụghị ọtara m na-ekwu ọbịa ọbịa ee ụjọ mmiri na-atụrụ gị ka mgbe ụwa dike dikere ịhụla ihe m na-ekwu m ji anamala ka ịbịa mmiri ịhụla na ya emeka na-amachagharị anyị jiri anyị ga-asa ahụ m sacha ahụ egwu anyị gwucha anyị adọcha nwee ike taa ọkụkọ sup pụtakwa n'ụzọ mgbe ọbụla ọ na-ahụ gị ahụ n'ahụ taa enwe ihe ịma eme ọ na-ewu gị ewu ọdịnarị sọzi ozi ọkụ igbo ezu ewu ọ bụrụ mmiri gị ga-ama egwu iji ncha ebe ahụ iji ncha eleghị iji ncha ebe asa ahụ taa iwe ewu ele ihe ka mmiri ọcha ele ihe ga-eji ncha gị achọta n'ime mmiri maka anwụ gaghị n'ime mmiri ugbu a mmiri asacha gị gwọcha gị ga-ada ọcha dịka snow white dịka snow white dịka nnu anyị pụọla m egwu mmiri nwa mgbe ụjọ Ewu
Igwe. Nsi na ụmụazị kedu ụmụ Adam. Kasị na nnụrụ ọnụ. Kedu ụmụazị ba Adam ma ụmụ ejima. Ọ bụ m na Chinechere ya. Igwe ụmụazị eti egwe m n'ọnọdụ m na-eje eje ije n'obodo na-akpa nkata nna m. Igwe na-ekene m nwa ji ama ndị. Maka na ị na-eje n'ihe nne ha Igwe arụmaba Igwe Igwe ọ dị m ọ dịchara Igwe mba ka ọ dịzie ka isi mana ị gabịara megide gị na afọ na-asa gị Igwe na-apịa ọ na-anọ afọ na-asa ya ga-anwụ Igwe nkịta nyere agba nsị ahụ n'ọhịa Igwe kedu ihe kpatara mgbe ọbụla mụ na Chineke nwanne m ga-echeche echiche ka anyị mee ihe bara uru n'obodo a ihe niile arapụ ka o kwesịrị gaba ụzọ ọzọ anyị nọkwara onwe anyị n'ụlọ asị ka anyị jee na mmiri be anyị gasacha ahụ mụ na Chineke nwanne m anyị ewutekwa na mmiri atọrọ m okpu ntụsa Chineke atọrọ nke tụsa eyiri m efe tụsa Chineke yiri efe tụsa etizie maka n'ukwu ntọpụtara ka m tụsa Chineke anọ na nke ya na nke ya na ehulọta nka mkpụrụ mmiri be anyị wụọ arụ nwụọ ya mma dịka nwoke na-adị tupu m abanye na mmiri Igwe ụlọta akwụkwọ mmiri kwara aja mmiri kewa dịka Pharaoh Egypt and Israel last na akwụkwọ nsọ express n'etiti mmiri aka nka mmiri n'etiti ya tara ata mmiri gị nwa ihe bịa na agwụ nsọ anyị asị ka abịa gwa gị n'ihi na ihe gbasa obodo ọ na-anọ ekwu n'obi anyị asị ka abịa gwa gị iji anya gị na-abụ gị afụrụ m ya anya m na-abụ Chineke fụrụ ya anya m na-abụ nwanyị ma na ọzọ dị ka ibi ya mana mmadụ ejezowere ụlọ ọnụ mana alụ ụlọ na-eme n'obodo anyị gwa ndị ụgbọ ọbụlụ ihe unu metelụ mgbe mmiri anyị wee kewe pụọ Igwe asị ka ị na-asị Chineke Igwe ndo ewulewe na mbụrụ gị aka erugwe na mbụrụ gị aka mana wasị ka ị na-asị Igwe maka mmanwụ ala anyị imechiri Igwe si eziokwu juru n'okwu Chineke ọ mmanwụ Igwe ọmụnwa o cheta ya azụ Igwe dị ụmụ omenala anyị nkụdị na mba na-eghelu mba ndị nkụdị na mba na-eghelu mba ndị mmemme ndị na-eme n'ụka eji malụfa oriri ndị na-eri ka eji malụfa mmụọ ndị na-eti ka eji malụfa ọdịbendị ka ihe a ga-akpọ ụdị ihe nke a biko ụlọ akụ nke a na-agba m ụgwọ onye nke a na-agba m ụgwọ ihe niile gasasịa amara m ihe a na-eme ma nweleta o si wee metụta ihe a na-eme n'obodo maka na obodo ihe niile amara m ụdị aka na-akọzi ihe na-eme n'obodo abịakwazi na afịa nke nna azụ ihe niile ya aghasachakwa aghasa onye isi ibe nji wee bịa obi adọrọ m mma
obi na-ele uwe m obi adọrọ m ihe njiwe bịa iwe na ego njikọta mgboojukwu ibe nna abụzi n'ọnọdụ nche ma abụrụzi ihe mma ihe mmewu dị nsọ m ọ bụrụzi ihe mmewu dị nsọ m ihe mega njikọta mgboojukwu ọbịa mbịa Baiwa. Onye isi. Onye tekere m igodo ma. Chite m. Onye ọzọ. Onye isi. Onye isi ọkwa maka ndụ mmadụ. Ọkwa maka ndụ mmadụ. Ala. Ị chọrọ mgbọ ojukwu. Ihe anụ agha Biafra m na be m. Ihe na-awụ karịrị. Odogwu banekere anya ma n'iwe nwa karịa anya odogwu ogwugwu nwanne m ekwe gị jiri mmanụ ma jezie yiya hapụrụ m ka mma gbanụ n'aka asịrị ibe je nenere mmanwụ ịzaga anya bụrụ na ọmakakwa ka amarị na onye adada ọkwa nne nwa n'ezie n'ogwugwu n'ịbụ mmanwụ ịzaga ibe ya dada jijekeri Azina mama lele mama lele ugugu na gumeme agwina gumeme ugugu dalunu ele magabasi na wewe Isi gini me. Ima kwa na mmiri obodo anyị bụ ikulite ekite iko.
ọnọdụ na-enye gị fe nke a bụzikwa gịnị ọmụ ka ị na-alụ ịjụọ m ka njụ onye naanị ka m gwa gị ị na-achọ ịgwa m na ụvụla adịghị n'isi na ọ naghị alụ ọrụ ọkwa n'ihe ahụ ị ma ihe nke a pụtara che ka m gwazielu gị ọ na ịma ha na ihe a na-eme kịta na ọ bụ nnekwu ọdachi ọdachikwa a na-asị m ọdachikwa ama m ihe ndị mmadụ hapụ nwa ajọ ha obela dị ebi kparachapụ gị anya ya tụrụ gbọgbukwa gị ebe a susukwa gị ọnụ nne gị na nna gị ihe nwa akọ na uche kparachapụ gị anya nne nwa ka akwụkwọ ozugbo kịtịkparacha ebere anụ ọfịa nekwa nwa na ebere nwa ahụ orubere nne nwa si eji ekwensu nne nwaka anụ mpama bịa nụrụ bịa hapụgodo onye ara mee ka ihu ya ji ekwensu anụ ọfịa ọ dị bendi ọ ga-adịlifa ịmana nke anyị bụ nke anyị ka anyị chọba otu oge esi dịla anyị na mma agwụwa ogwu ode anya si etinye n'ose ọ dị bendi abịara ogbugbu maka na nkụ dị na mba na-eghelu mba nni ife ndị na-eme ka eji malụfa omenala anyị amanna omenala anyị amanna omenala anyị amanna omenala anyị amanna nkụ dị na mba na-eghelu mba nni nkụ dị na mba na-eghelu mba nni mmemme ndị na-emenụ ka eji malụfa oriri ndị na-eri ka eji malụfa mmụọ ndị na-eti ka eji malụfa ọdịbendị ọya na-edu ndị omenala dị adị anyị webịa ihe na-eri ọ na-akpụkwa nsị a na-asị gị nke ihe na-ekwu bụ ihe nọ ya bụ na a ya etizi ya bụ mmọnwụ kedu ihe na-ekwu ya mgbe ihe ji ekwukwe ihe gbasara mmọnwụ na ana m ka Maazị Okonkwo si wee nwụ nsị na mara nụ maka ịma na o nwere ka o chedote nwa na-alụ mgbe anyị na-ekwu okwu mmọnwụ o mewe onye nwa mmọnwụ bụ itechi tigbo jie ka ara wee wụrụ ka anyị ma ụlọ mmọnwụ tigburu ka anyị ma ma ya esela aka tụtụ ọkụ aba ndị ebe n'ebe mba a ya eti ebe mmọnwụ ka a ya eti makwa ma ya arafụ mmọnwụ si makwa ma ya arafụ mmọnwụ jekwentị ka m gwa gị ị hụrụ ebe aja adazikwa siti ebe mmọnwụ maka na mmọnwụ ife nna nna anyị fasị anyị tibe anyị aga na-eti mmọnwụ ya ka etiwe mmọnwụ ka ị na-ekwu Maazị Okoro sisi arọ ihe awụ n'okwu gwu ebe anyị araba gara aga sisi arọ ihe awụ n'okwu ikwu ebe anyị ọrụ nka mmeso n'ihi ikwuru ọrụ ka mmeso ọ ka mmanụ ọbụla ka anyị jebe ka anyị ma ka ya esi mana mmọnwụ etigwekwe mmọnwụ tiri mana ọ tigburu ndụ m ọzọ ga-arụ nwa ya abụzikwa ntigbu a sịkwa nka njụ ọnwụ kedu ụdị ihe bụ ihe a ọba anyị bụ izizi amachigoro mmọnwụ kedụzi ka nke anyị ga-esi wee pụrụ iche gịnịgịnị gburugburu maka na amachiri mmọnwụ anya okwukwe m ike kedu ihe ụmụnne nwanyị onye akwụkwọ agbọghọ kedu ụdị nsogbu dị ha esi ahụ n'ilo kedu ụdị nsogbu ya onye nkịta akụ ahụ ọnụ dịrị market ụmụ ọgbụ nnọnụ ma kedu iwe unu chọrọ ka mmelu unu a sị ihe ahụ mmụọ anyị machiri gị maghe ya mana mmọnwụ mgbachikwanụ ka ọ dịlebe anyị mma dịla onye enu mma dịla onye anyị mma emezila m ajọ ihe ọ na-emebili anyị ihe n'ọha obodo ọ bụ ụbara ọnwụ ụbara nsogbu ụmụ ọkpụ ji wee zite anyị ka anyị bịa na ha na-eche anyị
ha na-eche unu onwe ndị nọ n'ụmụ ahịa kịta na-achọ ịgba ọtọ na-achọ ịgbata ndị na-echi ahịa enwe na nwaanyị agba olubekwana nke ịgba ọtọ nwa biko kedu ga enwe ịgbakwa ọtọ ụmụ ọgwụ biko esi na ndị nwa chọrọ ịgba ha nọ na-abịa na-achọ ịgba ọtọ ọtọ ụmụ ọgba adọ ọgwụ oduro n'ụmụ n'anya oduro mma igwe gị na onowu jee biko si agba n'ọtọ jidenụ baba agba n'ọtọ biko gwanaba na mma ya amụ ihe mere igwe ezi eziri anwụrụ ọkara igwe n'igwe ntị dị anyị njem ọwụ ụmụ ọgba na nwezi ajadị na mere njem mechọnụ na-enwere gbara ọtọ igwe ka anya na-asụ ikpe ụmụ ọkpụ nke anya n'ọsọ ọgwụ ọtọ ụmụ ọgbụ nwunye na-abata alụ nwunye na-eweta alụ nwoke adị n'ike na-ebunata nshi n'ụlọ nwunye igwe biko si agba n'ọtọ biko si agba n'ọtọ ọtọ ụmụ ọgbụ adịrọ mma nrọ Ibe na-eme ibe ede nwara akọsị nkịtị ọ karịrị akụrụ na-ebu okenye ya masị ewu akwụrụ ọbụla a sịkwa na ibe mere ere ụlọ ọkpa ka eji achụbe dara mmiri ka anyị kwana na mbụ wee chọwa anya ibe maka na anyị achị otu wee nọ na anụmachi ntụgide anyị eji ekwe na anyasị atụ ewu ojii maka na iji na anyasị kama ewu ojii otu ete ihe na-ezigbara penal ya ze mụ ma ọ gụsọrọ ewu ojii ya ze mụ ma ọ gị na ala ka anyị kere n'ihe anyị na-edigwe maka ihe bụ alụ bụ alụ ka alụ bụ nke elu akụkụ shi afọ ọgbana asatọ iri na mbụ nsogbu adụrụ otu anyị sisi unu bịa ejikwuru m eze mmụọ obere oge ọ ga na-ebe ka kpọtọkpọtọ gwa ndị ime efu ka malụ nke anyị na-eme igwe eze mmụọ ọtụtụ ụgwọ adịrọ ka ndị eke na-agbawa ụgbọ okirikiri ka m gwa gị ihe ahụ ka chọọ gwa gị ya biko achọrọ m ka ihe a na-emenụ kwụsị amalụ ka a ga-esi mee ya ka ọ kwụsị ozugbo obi ya dọzigbo mma ọ dọghị anyị mma na arụ igwe na abụ na-agwa ọ dịka ma na-ekwu ka na-eri kita orang pemain anak tuh itu orang muda kita boleh tahu kan ada kotor rumah orang pemain ada kan mempunyai ini kita tahu tak dia ni kita jadi ya me mana kau itu bayi dia sih orang nafsu ini kau sih One could agree and they could not have done each other on their way. I want the whole week from my brother when you know it's a more Igbo challenge. What's up with the warm water for around? Oh, could come very close, but I'm waiting here. Igwe nsogbu ibe nchọrọ ịgwa ịmara ibe ahụ ịmachi maka ekwe mana ibe mere n'ụbụ
Again, I'm looking at a match. I won't know. Such a room again. What a woman, what a man, nobody be in it. As a more kita. Iwanya, I have more. Will on my one more. When they went and think they went and I never on away. Yeah, what? I'm a Bedouin. I'm Mama nke wezo kuna ifro boda ino. Aso boda. Ka na ti azu na aba Enyimba City. Mo we force aru na aba. Anya enwe obi eru anya ala. Freedom. Nwa gwodo nke bu mmiri togbu iko. Mba na obi eko madele oso n'ugwu oso na ndịda. Awu ihe ai biara. Me fere me no boda. Mmadụ mere ihe ọjọọ na ọlọtara be nna. Ezo. Mama. Ka ngwakwa gị eziokwu. Ọ gara ewu fuck up na no here. Mmiri ama nshi. Oh nonsense. Mama ihe ga-eme ugbu a nrota anyị jikere n'ala Aba Enyimba City ka anyị ga sotere ṅụrụ ya ma gwukọrọ egwuregwu na Aba. M ga-achọkwa ka gị nwa na Nkechi kwado oche ebe unu ga-aga unu ga na ebe ihe ndị a niile emecha ọ bụrụ kedu ma ha obodo Ọnịcha ọ bụrụ Ọnịcha unu aga Ọnịcha nọrọ mana unu ga Ọnịcha unu agakwa na kema aha ya ebe Asaba na River Niger maka mmiri unu ga na ebe ahụ ihe niile a na-ekwu eme gịnị adanata kedere anyị izi ịkpọrọ unu anyị esizi Enyimba bịa kpọrọ unu kwa ịghọtara Eziokwu akụkọ unu amaka ọkwa ịma otu unu sikwu ya ọmaka ọ masala na ka njụ ofu ajụjụ eche m na onye isi unu na-agbala odibo na Aba chụrụ unu achụ nke bụ eziokwu na ọga anyị chọrọ ọ belatara anyị mana aji ịlachi azụ na Aba gba mbọ n'isi ịma na sị na ọsọ eluigwe bụ n'isi unu ruo Aba unu ebiribe onye nke ebe abụrụ nsogbu anyị nwe ebe anyị anọ anyị na-azụ ahịa na Aba mana anyị ga-ebi n'Enyimba ruo Aba unu ebiri n'Enyimba unu ruo Aba unu ebiri n'Enyimba Enyimba City thank you na ịpụ Mama ya mere ugbu a ihe na-agba eprefu bakwa ole ihe na-eme na Aba Mama it is not funny it's funny ya obere gwa guza gị take serious nsị gị na unu ruo na Aba bili n'Enyimba mama dị na Aba na Aba mpa ma nwere ala obi na Aba nwere ala obi nwere na Aba ala mere gị elegoro ihe nga ga-aba eme mama ihe anyị mere ugbu a ihe a na-akpọ April Fool in July
April Fool. In July. I am a Unu meme April Fool. Na July. Unu echere ma ha go ha akwụkwọ. Mama na ba. Achọrọ m ụdị egwu ahụ. Unu ma na unu ga-aka nọ n'ụlọ a. Unu ekwete nkwa na afọ na adọzi n'ite m. Jedebe ya. Mana mama check ihe ahụ. Telekwa. Unu ekwere ekwe ka unu na-ekwe ho. O kwere ekwe. Unu achọ ịba n'ụlọ. Ọ bụ na unu chọrọ ịba n'ụlọ na-ekwete na afọ na adọzi n'ite. Afọ unu dị n'Aba. Ebe unu ga-eje bi n'enyi mba. Mama jedebe nri gị. Okay, o kwere ekwe mama. O kwere ekwe. O kwere ekwe? I kwere ekwe. Thank you. Thank you, ma. Ma ihe anyị na-eme giri mgbe ọ na-chegide ihe ọ bụrụ na anyị misi da ga-abụ ugbu a enwe ka esi gba anyị makwa ịghọ ọla ọfanage. Ị ga-enwe ndị mmadụ Ube na-achala ọ bụ na 30 years na ya nwe mmadụ. 30 years. Anyị ga-abụzi efu at 40. Anyị asa n'ihu 30 years. Ọ gọma. Thank you. Nna m, ka ị na-emezili ụdị ka ọmụma kezi nke gị ghọta ụdị omume ị na-emezi ihe kedu ihe ọnwụnwa m kedu ihe kezi nke ọ na mmụọ ịmachịcha ijekwa je manyekwa ya kezi nke ọ na mmụọ ịmachịcha ka ihe iji manyezikwana ya ụdị ọmụma eche m niile eje ụka anụ m eje n'ụka na-agọchalụkwa mmụọ ịma na anụ m eje ụka na-agọchalụ mmụọ mana ị kwesịrị ịma na ndị a wetakwala ụka bụ ndị ọcha ha nwekwala omenala ha a na-emekwa iti mmụọ ọgwụkwanụ na-ajọ ihe ka ọkwa na omenala ịma na ihe a mbịa maje bịa mebiwezie ihe na be anyị na-emebiri ihe dị iche iche nwesị ka mmape ya ka ndụ ndị nna achịdịkwa mana kedu ihe ọ bịazi dịzịa ka ada nwaanyị ị na-alakọzi mụ na Chukwu na ma ọ bụ nke ịlakọ gị na Chukwu bụ nke ịlakọ gị na Chukwu mgbe ahụ bụ mgbe ochie kịta abụ mgbe ọfa adị emezi ụdị ihe ahụ eme ụkwụ maka ụkwụ gị bụ igwe wụ Chukwu ga-ajụkwa gị ajụjụ ọgwụnye na-alakọ mụ na Chukwu kedu nke na-ajụkwa na Chukwu na nara ịchọzi ka mụ na Chukwu nwee nsogbu ihe mmekwa n'ihe ka ọ dịla obodo anyị na mma
Hello, Shadum. Hello, Shadum. Ọdụ m ọsọ ọsọ. Unu anụ. Nnukwu gịnị? Emeka pata. Emeka kwa. N'ezi Emeka nke ọ biko. Ekwa ka na wene m ka atụla ụsa. Emeka dọla nọ. Emeka dọla. Onye na-awụkwa na Emeka? Emeka dọla nke meketele ego n'arụ Elotego m. Ọ batara na nke. Emeka batara. Iwe na-agwa gị wee wụpịa ụkwụ mmanụ maka na onye Emeka kpala aka ego eshibi ya isi n'arụ. Ihe nne maka na ele nọ agha m agwụrie n'ọkpa na bụ Emeka ya agọzilili m tụfuo na. Mụ Emeka mbe jidesi eke Emeka remediasigo plus me tefarlesigo. Nnuwa enwudo mmiri n'ọkpa na bụ iwe nna ọ bụrụ ọgwụgwụ nwa mazụ. Nwa maazị Okoro. Ake ka ọnụ chekwa ka ngwa gị agwa na mmadụ. Nne ya si ya na ọ ya anụ onye obodo. Ma ọ na-anụ nwaanyị n'obodo oyibo. Ndị ahụ ndị agharị ahụ. Ọ ya anụrị nwaanyị achọ m ka ọ nụ ọgụ. Naanị jekwa ọrụ unu na-agbalị ndị ogene iwe n'egwu. Mbe so unu wee mmemme itelu n'ọnọdụ. Wee na ukwu unu mmanụ wee na mmanụ mma ma gwuo na mmiri ọkụ. Asinaga karakana neringule. Naga karakana na neringula mabuleze kwe. Wanyaje na webya mwana nije na webya no kaimeni baye menu ko biwede aye mako wedira aye na mma. Waka anyị jere bịawo mmiri a na dododo ndorigo dogweri udobere mapụ manụ ka ewu natara na wenwe ara mmiri judo enanyị ka o ji ja idobi mmenweri Iye okokori ma dododo ndorigo. Azogaro bonya gabunye no wangumbu azapu kwa na noja na meyi. Agwa nwayo keju na jaga n'ogwe. Lunu nwayo na banye na mmiri na-esi n'unu dadine. Iyori Mario mama we iyori maderi mandondorigo dododo ndorige. Imana etu Chukwu si mezi ife ịga-adugo. Mmemme webe wee pụta nyawa ịnalụsi obodo gị taa. Ọ bụrụ dụrọ ka mgbe ndị na-akụ na-achụghalị m ndị ejigbo ka ndị ejigbo. Omenala anyị amanna nkụ dị na mba na-eghelu mba ndị nkụ dị na mba na-eghelu mba ndị mmemme ndị na-eme n'ụka eji malụfa oriri ndị na-eri ka eji malụfa mmụọ ndị na-eti ka eji malụfa ọdịbendị ọya na-edu ndị Papa me wedi be mbuna voice me pankata mbo
bombo. Mama anywhere, papa anywhere, muna poisira akala. Hey! Remember get them mono boda. Eh? When you shoot your so see my memo, can no so no now. Oh! Igwe omena naanị ya adị mana asịkwa m anya saa onye emekwana aghala anyị eme omenanị si mmalụ na ndị nna anyị ma ndị mmụọ na-ejelu anyị ozi ma ndị ibe niile na-enekwasị anyị anya onye ọbụla jiri nwayọ ka ede adịla na-eji omenanị na-emebi ihe ọ ya adịla unu na mma ọjịta ya chebe anyị ndị na-mmanwụ ka anyị na-agba mmanwụ anyị na-agba anyị gbacha anya anyị agbakwa ya ha ọzọ onwe ibe ya eme nwoke onwe ibe ya eme nwaanyị ndị bịara be anyị onwe ibe ya eme ụnụ ya jụọ ọkpụ ụnụ jiri bịa nakwa n'udo onwe ibe ọ naghị eme ụnụ isi ya ha wụ na ahụ ya ha alụ ụnụ anyị wee na-ekene ibe dị na agụrụ na-ekene ha aba agụrụ na-ekene ududo nke agụrụ na-ekene isi gwu na-ekene ndị nwụrụ anwụ na ndị dị ndụ n'ọfụnụ na-ekene ọkpụrụ ndụ na ọkpụrụ nwụrụ anwụ ha bịa tọọ n'ọjị na-ekene ọba nna ha bịa n'ọjị na-ekene nna ha bịa n'ọjị nna ha bịa n'ọjị ya ka anyị kwuru ụbọchị tata eke ya eketara anyị onye ya ejetara anyị ibe agwọ ya gwọtara anyị ibe nkwọ ya gwọtara anyị ibe eke ya eketara anyị ibe dị ndụ ka anyị chọrọ anyị wee na-ekene Jesu Kristi dị nwere anyị ya bịa nọnyere anyị n'ọjị site n'aba Jesu Kristi dị nwere anyị ọjị awa ọjị awa anya ọjị gbakwara na ịnọ abịa na n'ụbọchị na anọ
aṅụ tapụta nwanne nna ebe ka idikwa n'ụta aga otu onye ifuru na yiri afe dị mma agwụkwala m ebe agada gba m dọ ihe aba n'ụlọ ka ị chọọ ya kedu ebe gị nwa na onwe gị na-eje ana m eje ebe a na-etinye mmọnwụ Chijebe ije ebe a na-eti mbogo na-eje ebe a na-eti mmọnwụ gị agba na cheta azụ ba n'ime ụlọ na-eje nene mmọnwụ na-egbulu onwe gị na mmọnwụ sị m ya na-eje ebe a na-eti mmọnwụ kedu ife kpata n'oge ọbụla ada ekwe m pụọ jee solu maka ibe m mgbe egwu ha na-agba m soro ha gwuo egwuregwu mgbe niile ekechido n'ime ụlọ ịmara ihe kpatara ya mmejekwa jide nenekwa enene a sịrị gị ịmara ihe kpatara ya ịmara ihe kpatara ya ịghalaghị agbaba n'ụlọ ilu echitala m agada gba m ka m echitakwuolu m nke ọ na-abụ yiri ikuku a na-aba m na-akpa afọ ịmara ihe kpatara ịmara na iwe owu mkpụrụ anya ji isi owu nwa amụrụ amụkwa nne gị anwụgo nna gị anwụgo na o nwezi onye bọlụ na agbụlụ unu sọsọ gị ka echekwudolo edulugu dute ebe ka nne doghị anyị isi m ị na-eji nene mmọnwụ ihe ṅụrụ ihe ewu Duncan Barry mbido aka kedu ka anya m si elu ebe ị nọ sọsọ gị bụ nwa amụrụ na ngwulu eze mmụọ jiri aka ya bịa n'ete sisi na-edoghị anya mma onye ka eji gbuo nne gị gbuo nna gị ịmakwa ibe a na-eji ewu na-ewu si mụ na ị na-eje nene mmọnwụ na-egbulu onwe gị na mmọnwụ ele ka m na-esi na-apa gị akwa na-apa gị akwa na-apịcha gị ka oge lu chitala m agada gba mụ
Emeka dollar abatago. Emeka dollar. Ọkwa Emeka Malaysia. Emeka dollar. Emeka dollar. Emeka dollar no here in person. Biko, can we opportunity to tell on if a melana for Galaga? Imanabata mu mmemmedi otu anafọ galaga. Ndị a na-akpọ EMDC ka gịnị ka a na-akpọ fa. Bịa panie mu maka gịnị na m tụrụ ego dị egwu. Emeka dollar ekene iri. Ọ ga-amara gị mma. Ekene iri. Dịrị gị mma n'efife, dịrị gị mma n'abalị. Ọgwụkwala ụkwụ ndị oyibo iji nata Emeka O ya dollar. ga. Ị na-amụ m amụ. Ụwa m akwụ. Gbadu. Ụwa m akwụ. Agụla ekene m ụnụ. Emeka dollar nọ hie na ndụ. Anyị bụ onye bụ. Fakwalili m. Kposa akụ m. Kposa ụnọ m. Kwalikọsịa akụnụba m chee na m ga-ada. O nwere ife nji wee bata ka ngwa ụnọ n'ụbọchị nke taa. N'afọ gara aga tupu m bata ife nna aza bụ Emeka dollar. Ma n'afọ a etinyere m ya pounds. Emeka ebe ọ bụ na m enweghị ike ije ego aga m eme ego eme. Okenye ọbụla bụ okenye onye agụrụ nọ hie tupu ị na-anabịa m na buutu m 1 million. M kenesi ahụ bụ igwe ka ntị wee pụta mana ka ntụ ele ụnụ azụ ka ụnụ ma na o nwere ife ọmụ igwe ga-emelụ ụnụ courtesy of mụnwa Emeka pounds and dollars. Igwe enye m igwe 100 million ka o wee develop agụrụ dị mụọ. Ọ bụ oge ọha
Mbam, ukpe kene, mbuli elu otuto, awu ya dibia. Asi ka ebe were go no. N'elu ọnọ. Hey! Anya bela. Ọ bụrụ na anyị na-enye ndụ, anyị aka atụkwasịkwara gị ndụ. N'elu ndụ. Otu aka ọ dị. Mana ị ga-ejide nke iji. Ọ bụrụ na ị na-asọpụta ya bụrụ ekele mbuli elu ije mma. Eze mmụọ. Eze mmụọ. Oke. Ọ ga-akwụkwọ n'ọba gị ime ọfịa iji ịkpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Kwa ịma na azụ onye ọnwụ na-akwadobe mmanwụ ya nwekwa ike eze mmụọ na-akwadogbu mmanwụ ya. Ọ je gị ịkpa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Abu, eze mmụọ. Eze mmụọ. Kwatị nga ọkụ ukpe ekene ka ị bụ eze mmụọ nọ nso bịa bụrụ na ukpe ekene gbata akụrị akụ akwepụ na gị. Eze.
Nwata bụ n'enyi ya nu ngwongwo na ngọrị nga yọchie ya anya ma bụrụ eziokwu a inugwe nne unu nnukwu unu si bịa nnukwu unu were ọkụkọ nwa dibịa mgbe werezie nnukwu unu naba na unu gaghị emecha ọkụkọ ata unu ebe only as feed maka abata ma hoko ka ma hona nya ya ga nya ni orugo na oka ina orugo nya only half awu ni ga ta ya na egu ba ha ba ya la wa ya oka me ye orugo oka ina ga ku kwa ma za amade ku kwa nda zuru zu ku ya ta ko ta abum nkita nyara ba njika na no ya njika na no sa te ku na ya njirete onko mi ga la nelu ya Nkechi, amana m na ịbago na akwụkwọ dị elu mahadum. Ya, ishe nwere ibe dị ya n'isi, ọkwa ihe ọ na-agụta. Ọ maghị tụgbe m mkpakwa ka ọ ghara eje ya mụ. Mama, nwa m kwukwa kwa ọ ma dịkwa mahadum. Zie nye nkwa ọba, ọ ya dị gote nwa ibe na nkwa agụrụ ife. Nkechi echekwa m na ịwara anya. O nwere anya ogiri na ụkpaka. Eche m na ịkara iji iwe anya gị ahụ jee gụwa n'akwụkwọ mmalụ ba nnukwu na akwụkwọ. Inekwa anya ọ bụ na ya bụ mahadum na o kweghị ya pas na ihe ya agụtanwu. Ihe ọ bụrụ ịkwa akwa ije m elechi akwa akwa. Ịbụrụ ọwa nwanne gị nwoke Onyeka nwa obere oge bụ ahụ solu na ndị na-eme eme eduo mie ụlọ o mewe emebe ka odogwu. Amana ma ya bịa ma ihe mere ebe. Kedụ zi wo jire ya eme. Ọ ya eme karịa ka ọ gị eme. Ọ nọrọ na-agụ ete pensụl. Agwa nwatakịrị ihe ọ ya eme ya abalị ya uru ya ekwe. Onyeka. Hello. Onyeka. Ịgbalụ nnọọ ka ha sị na ịtụla atụ wee gba. Ọkwa bụ unu ka nnọ m na-amaghị na Nkechi nwanne ya nwanyị. Ọ dịkwa na mma. Igwe ọkụ nke na-acha edo edo 150,000. Okwe 170. Oh, ilegele. Onye akwụgo ụgwọ. Arize Chukwu. Enwa ka nye mma o, ka nye mma. Onyeka. Leka mmechi ejiri nye. Onye nwa m. Onye ibe anyị. Agụ nne ya. Kedu ka ị mere? Ahụ ọ dịkwa gị. Duwekwa isi go. Magwa na Uche go dokwa ya. Anyị mere nnọọ ọhụma. Mmọnwụ arọ nwa ọ furu iche. Ọ furu n'ezigbo iche. Ọ Nkechi. Ọ nọ ibe. Nne ya fonu. Ngwa na ka gị na ya kwuo. Alo? Ọkwara nne m o. Ọ ihe o ji ọkpa ise sekwara n'ala. Ọkwara ụtọ nwanne. Anyị dị mma, anyị dị mma. Bịa dete ha be chede. Ọ bụ m na chi ha na-anọkwa. Gbadokwa anya. Ngwa. Ọ dị mma onye ngwa o. Anyị mecha na mma agbagotaba ma agbagotaba. Igwe
igwe zudo igwe ugo ebe na-aja ọ dị gwugolu ha adịle ọkwa ndị meli obodo ọdụm igwe igwe ị na-eme mma anyị wee na-egoli ife ọfụ ka mụ na nwunye m si na-egoli na-amụli obodo niile na-egoli gị bụ igwe bụ aka mela azụ ọgba nkụrụ ọmalịcha nwunye gị ọ na-agba ifu n'otu a ọ na-eju anya ọ na-eju anya afọ anyị na-agwudo n'osi ya n'ọnwa anyị wee ya n'ọnwụnye wee ya anyị wee na-asị dịka ndị Igbo si wee kwu na ọ bịara ije ga-enwe ụna anyị erigokwa n'olili atụ ka anyị na-ebe a na-eri olili na-anata ozi na ụmụ afịa nzụrụ azụ na ụmụ ụgwọ eji ego na-adagbu ya ọ na-ada tịnkọm n'ekwentị na nke a na-akpọ n'ala nke oyibo na-akpa ala ịghọtago so mgbe na-asị na obodo ya eketekwukwe n'oke na ya bụ ive na ọ bụ na mgbogo kịta na gị bụ igwe na-achị agụrụ na mma ewetala gị 5 million naira wee na-ahazi ụmụ ife na-edozi ụmụ ife dịka ihe ala eme igwe agwaghị ọbụla ya na-ebelu ya ebele si na ihe ya eme gị ji eme nna agbara m ebe mmazi onye egbukọlụ ndị enwere ụlọ ba bụ iwe si na gị na di ya ise bekere na-ega mbio n'aka nsọ ya onye eze mmụọ na-arụ n'obodo a were agụ ya obodo anyị kedu ya ebe a ya mere ihe niile na-eme n'obodo anyị ji eme onwe ya ọzọ anyị nụrụ na-ebu ya nọ mmanwụ ala agara machi ihe m na-ahụ ebe a na ihe na-ahụ ebe a kịta ọwụ mmụnwa agụla amachiri na-eme ihe na-eme n'obodo anyị ekwe m na ihe a aga iyi oke jiri ebe a mere ụbọchị anyị sị ga-eje saa ahụ na mmiri ekewa abụọ aka ndị mmiri aka ekpe mmiri etiti okporo ụzọ lele na-agụ iyi agụle ele ha ọ dị gị mma inwe ha aka na ụkwụ tọpịa onwere onwe inwe ha aka na gaa tọpịa gụwa ebe ahụ nọ ugbu a enwe uri na-enweta n'ebe ahụ nọ gaa tọpụ ya nụnụ echere m esi igwe na ihe a nọ n'obodo anyị ime maka ọdịmma obodo a elekwere ihe ji ugbu a ga-atọpụ ya a na-ekwu ofu okwu o si n'olu gaa tọpụ ya bala anya ịtọrọ m obodo ile anyị mụ na gị na-eme ihe niile ụmụ ururu ihe anyị na-eme n'obodo a ezuola ma ọkọ zuo ewu m tọrọ gị isi m gị awazi ejukwa azụ egwu eze egwu ịbịa egwu ọgwụ ka ọ nwụrụ tọpịa ka ọ nwụrụ onwe aga eyi chere kene Chineke ga-atọpụ gị ka ị nwere onwe aga eyi chere na ị ga-enwere onwe gị Chineke nwanne m ọ ga-atọpụ gị ka ị nwere onwe gị Chineke tọpụ Chineke tọpụ onye dị m okere agbụ gawa enweghị ga-eme gị gawa anọ m ya gawa mmiri mgbankoro ma omume ọma bịa n'elu iyero mmiri mgbankoro
ọkwa ebe ka nshi wee bi nte kịta nye kịta ka ezi ka ofe ezi mmụ shi wee lute ebe a ọ nna wa ka ọ weli ya wegala igwe